Daalụ n'Igbo ndị ọma njem ọnụ. Ọ ka bụkwa ihe omume anyị Ojemba. Aha m ka bụkwa Chukwunonso Ohizu. Nke taa anyị ga-egosi gị gbasara ogiri ụgba. Igbo na-asụ n'olu n'olu. Ụfọdụ ndị na-akpọ ya ogiri ụgba, ụfọdụ ndị na-akpọ ya ogiri okpei, ụfọdụ ndị na-akpọkwa ya ogiri Nsụka maka na a na-adị enwetakarị ya na Nsụka. Mgbe gboo, ogiri a ka ndị be anyị na-eji esi nri. Mgbe gboo enweghị ihe ụtọ a na-etinye na nri dị ka ndị ọgbara ọhụrụ ugbu a na-etinye na-eme nri a na-atọ bịrịbịrị. Ihe a ka ndị be anyị ga-wee mechakata ewere etinye n'ofe, ofe ewere na-atọ ụtọ nụnụ. Soronụ m ka m gosi unu ka e ga-esi wee mee ya ọ wụrụ ogiri. Mana nke bụ eziokwu owu na ọ na-eme ncheta ogiri ụgba agụrụ agụwa m maka unu echetara m ofe olugbo na ofe egusi nriri mgbe gara aga. Sorozienụ m ka m gosi unu ka e ga-esi mee ya were ya na-esi ofe were mechapụta ya. Ugbu a anyị nọ n'ukwu ụgba. Ihe a wụ osisi ụgba. Ọ n'osisi a ka ụgba na-esi ada. Tupu emechatawa ya o wee wụrụ ogiri ụgba. Soronụ m. Daalụkwa onye ọma njem ọnụ. Anyị ka nọkwa n'ihe banyere ogiri ụgba. Ugbu a na-esi ugbo esucha ya wee supụtasịa mkpụrụ ya. Sonyere anyị ka ịhụ ka ọ ga-esi wee gaa. Ugbu a esinyego ụgba n'ọkụ. A ga-esi ya n'ọkụ ihe dịka elekere 3 maọbụ elekere 4 dịka ọkụ gị si wee dị. Sonyere anyị, ihe mmụta ị ga-amụta bara ụba. Daalụ. I buffed that dough a little bit. Ụgba nke a ọ gbagotekwere. Makwa ịfụrụ na ọ fụziri afọ, ọ wụ otu a ka ọ dịbụ tupu esi ihe n'ọkụ. Akụkara nọ na obere. Mana isi n'ọkụ ọ fụzie afọ. A ga-agbachakwa nke a taa. A ga-agbacha ya. Kịta ha agbacha ya. Agbacha ya. Agbacha ya na kedu ihe ọzọ a ga-emekwa ya? Ihe ọzọ a ga-eme na agbacha ya. Ị ga-esi ikwe ya n'ọkụ ọzọ. Ọta mmiri. Na ababa na ababa. Ka e ga-esi wee banye ya? Ụtasịa mmiri. Eweta akwụkwọ wuru baa ya. Were akwụkwọ wee baa ya. Kedu ihe a na-akpọ akwụkwọ ahụ? Abara ụgba. Abara ụgba. Enwekwuru akwụkwọ a na-akpọ abara ụgba. Ọkwa ha obere ihe. Ịba ya n'akwụkwọ ahụ ọ ga-ewe ihe dị ka mkpụrụ ụbọchị ole? Ọ ga-ewe mkpụrụ ụbọchị 4. Mkpụrụ ụbọchị 4? Ọkwa ha obere ihe. Nna ụmụ Igbo na-ahụ naanị ya. Anyị na-apịa ụgba ugbu a. Ịma na ị na-eri ofe eji ụgba si, ọ na-atọ, ị na-aracha aka. Mana nwa akwọ na-aza amaghị na ije dị anya. Ọnwụ na-egosi ihe ndị mmadụ otu a, ha agaghị ama na ime ya wụ ụgba na ọnwụ obere ihe. Mana anyị ga na-aga n'iru. Sonyere na anyị, unu ga-amụta ihe dị mkpa. Daalụ.
ụmụ ibe taa ụta anyị ka nọkwa ka esi eme ogiri ụgba. Chineke ihe na-esikoziri ya n'ọkụ ọzọ. Ihe eji sinyekwa ya n'ọkụ ọzọ ka ọ taa mmiri adị ya n'ahụ ka o nwee ike inye gị ihe ị chọrọ. Ụmụ Igbo unu anụla na ya dịka a pịpụtakwara ụgba pịpụtasịa mkpụrụ ya a ga-esinyekwa ya n'ọkụ ọzọ ka o were nye anyị ogiri ụgba mara mma. Sonyere na anyị ka unu wee mụta ihe. N'alụ ụmụ ibe agbakpọchala ụgba mmiri anọzikwa ha na ya ọzọ. Ugbu a mama abịala ka o tinye aka okenye na ime ya bụ ụgba. Amekpọchala mmiri dị na ụgba dịka unu ga-esi hụ ya enwezi mmiri dị ya n'ime. Mama akwụkwọ nke a ọkwa gịnị? Ọ bụ abara ụgba. Ihe ejikwa na ya eme? Eji aba ụgba ahụ. Ihe ọ ga-arụ n'ụgba ahụ. I were basi anya na-asụ ụfọ. Ụmụ ibe unu ahụlanụ akwụkwọ a ka a na-akpọ abara ụgba dịka aha ya si wee dị ya ka a na-eji were na-abawa ụgba. N'oge ya anaghị aka nka na-egwu ọma agba. Ị ka ga-ekpuchikwa ya ekpuchi. Ụmụ Igbo na-ahụla na ya ekichakwa ụgba werekwa akwụkwọ abara ụgba ahụ were rọchie ụgba. Rọchikwa ya rọchie. Gbadokwa anya ka ị na-ahụ usoro niile esi eme ya bụ ụgba maka nke ị maara o nwere ike ọ ga-enyecha gị ihe ị chọrọ. Ma okwute nke anyị na-etikwa ihe a ji etinyere okwute maka ikuku ka onye oru gafọ. Oke, ọ ghara efu. Ọ dị mma. Ọ nwetakwa okwute nke ozuola. O nwere okwute ọzọ. Ọ dị mma. Emechazie ya ugbu a ka ebe a ga-adọba ya. A na-evuru ege dọba n'anwụ. Dọba n'anwụ. Adọba ya n'anwụ ahụ ihe dị ka ọ ga-anọ mkpụrụ ụbọchị nọ. Ọ bụkwa ha obere ihe. Ka ebe ga-edewe ya. Ọ ga-abụrụ ege dọba n'anwụ. N'anwụ. Ụmụ Igbo na-anụla na ya. Ewere chọọ okwute were jide akwụkwọ abara ụgba. E ga-eburu ụgba ahụ otu ahụ were jee dọba n'anwụ. O wee nọ mkpụrụ ụbọchị nọ. O wee nye gị ihe ị chọrọ. Daalụnụ, sonyere na anyị emetụkwala aka n'ihe onyonyo gị maka mmezie nke a ka m ghara ịwụ rinne agụta ọkụ. Nnọọnụ ndị ọma njem ọnụ, nke a wụ mkpụrụ abalị 4 anyị ji wee fọchie ụgba. Anyị alọghachile ka anyị mepee ya mara ihe ọ nyere. Mma daalụ. Ga-emepezi ụgba. Anụla m isi ya. Ọ bụrụ na ị nọ nso ị ga na-anụzi isi ogiri ụgba ya wụ na mkpụrụ dị n'ụkwa na-abịa. Enwere ihe ga-eji nwe ya eme otu ọ dị ugbu a?
oke wee rịa ya arịa unu anụlanụ ọ bụrụ na ọ kọpụtacha ya n'akwụkwọ a ga-arịa ya arịa ya n'olu ọzọ enwere ya ga-akwọ ya akwọ ụfọdụ mmadụ ji ka ikwe oke enwere ndị na-eji ikwe asụ ya n'akụkụ anụkwu mana o kwesịrị ịkpọ nkụ tupu ọ echi eme ọ ka kpọ nkụ ihe na-egosi ihe dị ka onye ga-akpụ ya ma ọ ga-epe mpe ma ọ bụ ka ọ dị ka onye si nke ọ na-esi ọ bụrụ nke a na-ere ere na-aga akpụ ya n'obere obere ama nke a bụ nke m ga-eri eri eziokwu igbupụta ozuri ụgba awụghị obere ihe mma biko gwa anyị ka isi wee mụta ka esi eme ụgba ogiri ụgba ọ bụ mama m bụ ekuziri m anyị niile mụọ ya ga na-esi mgbe m dị obere na mama m ga-ekwe na ụmụaka na-eme ụgba esi ụgba ka m natara beji mgbe m shidere ụgba ụmụ ibe ụnụ ahụlanụ ka anyị siri wee jee ụbọchị nke taa ihe ahụ anyị bidoro kemgbe mkpụrụ ụbọchị 4 gara aga tata ka anyị hụrụ isi ya ụkwụ ahụ anyị pịbara kemgbe mkpụrụ ụbọchị ole gara aga ụnụ ahụlanụ ya nụ nke a wụ ụgba isi ya mara mma na-eji ya esi ofe na-eji ya esi nri dị iche iche nri ndị Igbo njirimara ndị Igbo ịghọtara ụmụ ndị ọtọ bịrịbịrị a ndị ụmụ bekee wetara ndị ahụ wuo esi elo ihe ndị bịara abịa nke a bụ nke eji wee mara anyị otu ọ dị enwere ike iji esi nri otu ọ dị ugbu a ụfọdụ ndị na-agbakwa ya n'anwụ chere ka ọ kpọọ tupu ha were sie nri nke anyị ga-ejezi gbaa ya n'anwụ maka na anyị chọrọ ka anyị gbaa nke anyị n'anwụ tupu anyị ewere erime ma maọkwa ya daalụ na ụmụ ibe anyị na-asịkwa ka unu na-esonyekwara anyị n'ihe ome anyị ndị ọzọ ga-abịa n'ihu nọrọnụ mma emesịa